kedu ihe Matias Ezeaku mere this man? Kedu ihe Geoffrey Ezeaku mere nwoke a guzo n'ihu akwụkwọ m ebe a? Kedu ihe o mere ya? O ji na-achọ igbu this man, na-threaten life ya. Lee n'ebe this man na-abagara Matias Ezeaku mba wee na-akpọ Christians. Nke a bụ dị nke kachara njọ. Wee na-akpọ Christians ka ha gbaa aka na onye ekwesịrị ịdị ndụ. Ọkwa mmadụ dị ndụ na-eku ume na-ekwu ụdị okwu a n'ebe nwanne ya nọ. Na Geoffrey Ezeaku ekwesịrị ịdị ndụ. Na ekwesịrị ka mmadụ sacrifice ya igbu nwanne gị. Iwe na-akpọ ndị ụka. Ị na-asị Christians ka ha tinye anya gbuo nwanne ha. Ọnyanwa bụ ihe unu na-epreach na chọọchị. Kedu ihe ọjọọ Matias Ezeaku mere? Maka na o kwenyero n'ihe ikwenye. Ọ ihe ijiri kpọọ nwanne gị asị. Ọ ihe ijiri si weta nwanne gị ka egbuo. Ọ ihe iji na-akpọrọ ndị ụka ka unu tike aka wee gbuo nwanne gị. Wọchigodi na ihe onyonyo a ka unu n'olu ya ka o ji ọnụ ya kwu na ọ bụrụ m kwuru. Okwucha m ga-atụkwasakwa okwu. Christians, Matias ekwesịrị ịdị ndụ. You understand? No, a sacrifice somebody kwesịrị ime. Bikon, we have to stop Matias. Ọkwụ na anụghị ya na Geoffrey Ezeaku ekwesịghị ịdị ndụ. Ị na-akpọ Christians ka Christians gbakọta aka ka unu ji egbuo nwanne unu maka na o kwenyere unu okpukperechi unu kwenyere. Gịnị ka Geoffrey Ezeaku mere? Ọ bụ gịnị ka nya bụ Matias Ezeaku mere? Ọ kpọrọ nwunye gị, o gburu nne gị, o gburu nna gị. Ele ihe ọjọọ ahụ bụ ihe Matias Ezeaku mere. A ga-ajụkwa ese, a ga-ajụ ese ajụmi. Maka before this guy apụta bịakwa ụdị ihe a, o gosi na onwego nke ha na-eme n'azụ. Ebe ọ kara obi kwupụta nke ekwupụta n'ọnụ, onye maka nke unu ekwupụta ha ekwupụta gagoro. Ị na-akpọ Christians ka ha bịa gbuo nwanne gị. Gị nwa kwenyere na faith. Ị kwenyere na okwukwe. Ma Ezeaku kwenyere na reality with evidence, practical. A na-eme ya, a na-ahụ n'anya. Enyemaka Ezeaku nyetegoro ndị mmadụ n'ụwa. Gị nwa bụ nwokorobịa na-achị were ndụ ya. Inyego otu ụzọ n'ụzọ iri ya. Ndị niile bụ ndị Ezeaku zọgoro ndụ n'ụwa. Gị nwa bụ nwokorobịa, izogo mmadụ ole wepụtara mmadụ 2 maọbụ 3 bịa gosi ndị ụwa ndị zọgoro ndụ. Mana ihe ọma niile nwokorobịa na-eme ịhụta ya because n'ikpọ gị ya asị. Kedu ihe na-akpọtara na ndị be anyị kpọọ mmadụ asị? Wede ma onye ahụ mere ihe ọma ma o mere ihe nke ọjọọ, ha ga-ata gị anọ ihe ọjọọ ka o mere. Ihe ọma ahụ na-emere ndị mmadụ, ị gaghị apụtakwa bịa mee ya. Eziokwu ahụ ọ na-ekwu bụ ihe na-atagarụ na ntị. Maka na Ezeaku na-agwa gị eziokwu. Christians, ọ gịnị bụ ihe mere ndị ekwesịrị ịdị ndụ? Kedu ihe mere? You understand? No, a sacrifice somebody kwesịrị ime. Ọkwa igwe na-eme onweghị ha. We have to stop Matias. Kedu ihe ahụ bụ ihe ọjọọ mere gị? Ị na-agbatara ya oruru. Onye pastọ na-ebi ebubo na ego o nyere mmadụ na onyeghị ya. Nke o doro gị anya na aghụghọ dị n'ime ya, na pastọ kwuru ihe ahụ tụrụ asị. Ezeaku wepụtara receipt o ji wee kwụnye ụgwọ. Ọ mmadụ ka o nyere ihe ahụ, ọ mmadụ ka ọ kwụnyere ya, kwụnye n'aka security man. Si ya ke ndị a kedu ihe ị chọrọ ka o mee. O wee jebe ebe ọ na-eje. Ọ bụzi ma nwaanyị ahụ emechara na nachi ha zụga were ego ahụ. Onye ka ị ya atọ ụta? Because ama m na ọka inwe ike zọchitere onye kpọrọ onwe ya man of God na-akpọ nwanne ya ashị. Ọ ihe mere iji pụtazie si na the best bụ Christians pụta nọ ka ejide Ezeaku ka egbuo ya na o kwesịghị ịdị ndụ. Ọ kwakọrọ n'afọ na ihe na-eme anyị si anyị n'aka. Ihe na-eme anyị si anyị n'aka. Tụsara na mozi a ka o rukwuru all the Christians. Ka o rukwuru that young guy. Ka ọ ma that na o bupụtego onwe ya, bupụte ndị kwụ ya n'azụ. O bupụtego onwe ya, onye kuzi eziokwu na n'Igbo asị gbuo ya. Onye nkuzi ihe ọjọọ sị na ihe adịrọ mma asị gbuo ya, nwaanyị o jiri wee kwuo.
nwanne, hapụ n'eze akụ na okwukwe nke ya, hapụ n'eze akụ n'ebe o kwenyere. Ọ bụkwa nọ ihe gbasara ịlụ ọgụ, alụlara Jizọs ọgụ, hapụ Jizọs to fight for himself. Ọkwụna osisi abụrụ ọbụ na Jizọs ga-abọ ọbọ. Kedu ihe ji pụta kịta chọzi ịbọ ọbọ? Tụsaranụ m ozi a, tụsaranụ m ya bụ ozi, maka na ihe a bụ expensive talk ka ọ bụ. Mmadụ ịtụretin mmadụ ibi ya, nwanne gị for that matter. Kedụzi the unity dị na ime unu bụ ndị Igbo? A na-ekwu ka anyị jikọta onwe anyị ọnụ. Unu nwa bụ ndị nọkwa n'ime ala Igbo, a na-apịasa apịasa. Ị na-apịasa apịasa si kpụta nwanne gị ka egbuo. Kedu ihe o mere gị? Ajụjụ a ka m jụrụ. O ji na-eteretin ndị ya. Okay, onye a na-ekwukwa ihe a bụkwa onye Igbo. Onye Igbo bụ anyị ka ọ bụ, ọsụghọ Yoruba, ọsụrụ Awụsa. Ihe ọ na-asụ wee na-ekwu okwu a bụ Igbo ka ọ na-asụ, iji gosi na onye ọ chọkwara igbu bụkwa nwanne ya. Ka unu wee fụ na ihe na-eme be anyị, ihe na-eme n'ala Igbo si n'aka ndị Igbo. Most of ihe na-eme n'ala Igbo si n'aka ndị Igbo.